Igbo mụrụ nze m ọzọ ekene m. Anyị bịa na nchọpụta n'ụbọchị nke taa. Biko ọ ga-amasị m ife ozi a biko kaba arụ gbasara nya all the platform, all the organization and all the group. Abata n'obodo a na-akpọ Aguluzigbo na village a na-akpọ eturezeVillage bụrụ etiti na abụọ n'ụmụnna eze anya eche. Unu n'anya nwa amadi a nọ n'iru ozi nya ka m ji wee bịara n'ụbọchị nke taa. Biko ndị Igbo zugbe abịa m ka anyị mee gịnị, ka anyị tụkọ alụ, ka anyị ga-esi wee mee gịnị nyere nwanne anyị aka. Unu n'anya ọnọdụ ya ịfụ na o nwere ọrụsị o nwere abụrụ ọnatarichi, ọ bụrụ ọnatarichi nọ ife ndabida maọbụ ntibidi dakwasara nwanne anyị nwoke. Nwanne anyị nwoke ebela akwa n'oge gara aga n'ife soshal midia. Ọ sị na ọ chọrọ enyemaka, so hapụ ebe nnọ megịnị gbanata jụọ ese wee nweta ya. Biko nụ ndị Igbo, onye ọbụla onye nwere ana m ayọ ka ọ tụnye biko. Mana tupu m agaba n'iru, nwanne anyị nwoke ga-akọwara anyị onye ọ bụ, den mma ya nọkwa nso ọ kọwara anyị ife mere oge ha tupu ife eme. Nna kedu ka ị mere? Kedu afa gị? Chukwuemerie Anyamanem. Chukwuemerie Anyamanem. afọ one ka ị dị? Had in 20 years. So ị nwere ike ịkọwa ihe mere gị oge ịdị ife abụọ natarichi? So Igbo bụ Igbo, unu n'anya unu afụ na ife abụrụ ọnatarichi. Nwanne anyị nwoke na-ata ezigbo afụfụ dị egwu. Ọkpa ka o ji were eme gịnị aga ije. Ọkpa ebere ya ọkpa ebe. Unu n'anya ọfụmụ na afụ na ebere ya ọkpa ebe. Ifu na ebere ya ebe ọ bụrụ ọnatarichi ya. O nweghị onye ọ ga-abụ ọ bụrụgodu nyanwa. Ọ dị ụdị. Ifu ya, ifu nọ ikpere ka o ji aga ije. Ifuru ya na n'ọdụrọ izi. Nwanne anyị nwoke na-ata ezigbo afụ. So o bere akwa n'ife ozi si biko si gbatara ya ọsọ enyemaka. Biko onye n'ozi a na-atụsara ya. Nwanne anyị nwoke n'idiri enyemaka. O n'idiri wishie ọ ga-eji wee na-eme gịnị, ọ ga-eji wee na-aga ije. Mana ọ ga-amasị m nke ukwuu ọ bụgodị nke ejiri m utu wee na-eme gịnị a kọntrol. Igbo bụ Igbo, biko gbatara ya ọsọ enyemaka. Biko nụ onye n'ife ozi a biko na-atụsara ya. Ọnụrụ mkpu akwa nwanne na-agba n'ọsọ. Ndị be anyị sị na ọ bụrụ na anyị ebere ọnụ eso onye eme gịnị bere. Biko nụ tụsaranụ m ozi a biko nụ. Nwanna biko ị nwere ike ịgwata ife menụ oge ife dakwasa? Oke ndị Igbo biko nụ ka njụọ m mmanya na ebe a. Nne ndewo. Kedu ka ị mere? Biko ị nwere ike ịgwata ya afa gị? Aha m bụ Anyamanem na etureze Aguluzigbo. Biko ọnọdụ nwa gị nwoke na biko ị nwere ike ịgwata ya ife mere oge ha? Ihe abụọ natarichi. Ọ bụghị natarichi. Ọ mgbe nwatakịrị mgbe ọ dị a year and 2 months ka ihe a mere ya. Ọ ka na-amụ ịgbado ije ọfụ bifo ihe a wee mee ya. So ọ nwere president ha dobere nwatakịrị Nsi ana. A bụ echicha ma ụlọ ọgwụ Nnewu asị na poison na-eji ebe ya ụkwụ. Abụzụ jezi orthopedic Enugu. Ọ na ebe akwa a na-wee bezie ụkwụ na-abịa. Igbo mụrụ nze m ọzọ unu anụgonu n'onu nne m mụtara nwanne anyị nwoke Chukwuemerie na ife abụrụ ọnatarichi na ife ebu ife afụrụ ndị ajọ mmadụ mere ka ha megido mama anyị na nwa ọ mụrụ. Biko nụ ndị Igbo ọnụrụ mkpu akwa nwanne ya na-agba n'ọsọ. Biko na ọ ga-amasị m nke ukwuu ife ozi nwanne anyị nwoke mma eme gịnị mme ezigara akara igwe unu ji eji wee mee gịnị nweta nwanne anyị nwoke na ọ bụrụ na unu si na ọ bụ asị unu abịawa n'obodo a na-akpọ Aguluzigbo
unu ute ha na-agụrụzi Igbo unu ajụọ mkpụkpụ a na-akpọ etureze jụọ ndị be anyị Anyamene famili ọdịrọ ibua unu ru ha n'ebe ahụ unu ewere anya unu mee gịnị gwara onwe unu Krismas bikonu anyị chọrọ ka anyị goolu nwanne anyị nwoke wishie ọ na-aga akwụkwọ unu n'anya kọndishọn unu afụ na bifo were ọkpa na wee rue n'ụlọ akwụkwọ bifo were ọkpa rue n'ụlọ akwụkwọ unu ya afụ na ọdịrọ mfe ọ na-ata ezigbo afụ unu nekwu anya unu afụ na mmanya bụ ajadu di ya nọzighị ya ọ na-ata ezigbo afụ biko na ọnụrụ mkpu ọkụ nwanne Igbo bụ Igbo ndị Aguluzigbo ana m akpọkọ unu n'okwu a biko nu share this message to all the Aguluzigbo platform. Share this message. Tag all the important personality enwe na Aguluzigbo. Share this message. Tag Sir Victor me Ohamadike ndị Igbo. Tag Oyimini Neshendo. Tag LOB. All the important people enwe na Aguluzigbo. Aya ba hapụ ka nwanne anyị nwoke nọ ọnọdụ dị otu a. Biko nu. Tag this message to all the group. Biko na anyị need ka anyị gbatara nwanne anyị nwoke ọsọ enyemaka. Biko na ọnọdụ ya ọ na-ewute m nke ukwuu. Ụmụnne m biko unu ga-afụ ife akara ekwentị nwanne anyị nwoke. Unu chọọ enyemaka unu ji enyere ya unu enyeru ya. Ọnwa onye ka wuru ife na nyere ya n'ezinụlọ na-ata afụ dị egwu. Nke kacha nke biko anyị chọọ wishia. Ọ ga-amasị m nke ukwuu ọ bụgodi nke eji lemut were akọntrol ka o nwee ike ị na-adịrị ya izi dem ma ịgụ akwụkwọ ọ na-enechara akwụkwọ so enwezi ego eji wee mee gịnị zụ ya na mahadum biko Igbo bụ Igbo ọ ga-ebe nnọọ fụ biko si ife nwere ike imedo mbụ ime ife ozi a tụsaa ya ka ụmụnna anyị si na wee mee gịnị were nyela nwanne anyị nwoke enyemaka biko echefuna na onye gịnị ana na-ekwu okwu a bụ Maazi-UC Igbo bụ Igbo asị m nyenụ m ebe a anyị anaghị eghe asị ebe anyị na-eme njeru unu chọọ ife agosi m unu ebe ọ dị unu achọkwa unu ịbịa n'aka onwe unu mma eziga akara ekwentị ya mgbe ọbụla unu fụrụ ya unu akpọ ya unu eme gịnị unu akọnfam anya bụ ife Igbo bụ Igbo biko nyere unu nwanne anyị nwoke ọsọ enyemaka gbata na ezinụlọ ya ọsọ enyemaka biko ana m ayọ ezi Chineke bi n'igwe ayọ biko ọ bụrụ na ife ozi a biko ọ ga-amasị m ife ozi a ka ị tụsaa ya ziri nwere ike ọ bụgodị na inwe ahụ gbara m mbọ tụsara m ife ozi a ka ụmụ nwanne anyị si na ya wee mee gịnị wee fụkwa anya bụ ife biko nwanne kedu afa gị ọzọ isi na ịbụ onye etureze Aguluzigbo oke ngwa Chineke ji emezu ife o ji wee bụrụ chi biko asị m Igbo bụ Igbo ọ ga-ebe nnọọ fụ ndị ụmụnne m ndewo